Igbo bụ Igbo mma mmadụ. Igbo ekene m kwenye ji nyazekwara ụbọchị taa ihe nwere ịmụ bụ ọnụọgụgụ numbers. We're going to use a fun way to do these numbers. Now let's dive into it. 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, iteghete maọbụ itoolu ma itenanị. Itoolu or iteghete nke ọbụla ị ga-akpọli m. 10, iri. Na ka anyị kwugharịa 1 otu, 2 abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 itoolu, 10 iri. Most kids love to sing it that way. Igbo language is more likely simple when it comes to numbers on Ọnụọgụgụ. Why did I say that? Once you get all from 1 to 10, you can actually use that 1 to 10 to get to other numbers. How? Now let's go to 11. We have 11. Iri na otu. You bring iri, which is 10, and number 1, which is 1, otu. Put it together. It is iri na otu. That is 10 and 1. Iri na otu, that is 11. The same way, 12. Iri na abụọ. Another way, iri na atọ, that is 13. Iri na anọ, 14. Iri na ise, 15. The same pattern goes to when you get to 20, which is iri abụọ. Iri ụzọ na onye bụ iri abụọ. 30 is also iri atọ. 40, iri anọ. 50, iri ise. 51, iri ise na otu. Isikwa otu Angolia wee gbada tiniru 100. 100, which is narị or otu narị, narị. 101, narị na otu. Isikwa otu Angolia na-aga. Narị na iri na otu. Narị na iri na otu, that's 111. Narị na iri na ise, that is 115. While 150 is narị na iri ise. Narị na iri ise. Iri ise is 50, so narị na iri ise. Narị na iri ise na ise. Narị na iri ise na ise. 155. So just the same pattern you move over to, we're not going to there, but to probably 1000, which is puku. We're getting kapazia. Ọnụọgụgụ n'asụsụ Igbo amaka. Igbo na-asụ ụsọ. M ga na-echetere gị na asụsụ Igbo bụ njirimara gị. Ka anyị ghara ime gị ịtụfu ya o. Gbasa ozi ebe ọ pụrụ iche ka onye ọ na-amata na anyị na-asụ asụsụ Igbo, na anyị ji asụsụ Igbo anyị eme ngala. Ngwa gbasa ozi a, nwekọ gị mbọchị ọzọ. Ahụrụ m gị n'anya.